Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ why man was created. As we speak, ana m ede akwụkwọ gbasara ya bụ kpatara topic ọ dịgo na printing press. Gịnị ka m na-ekwu maka ya? Chukwu okike pụrụ ime ihe niile, the unmovable mover. Chukwu okike pụrụ ime ihe niile enwere aha a ga-asị na ọ bụ aha ya. Onye ka Moses ji wee jụọ wee sị ya jee gwa Fero na ya bụ abụ m ihe mbụ. Abụ m ihe mbụ, I am who I am. Maka na o nwere afa. Afọ ọbụla a na-atribute to Chukwu okike pụrụ ime ihe niile site n'ihe iji mara ya na ihe o mere gị yara na mba na asụsụ ụwa dị iche iche. Ihe ọmụmatụ, ndị India na-akpọ ya Bhagwan ma ọ bụ Brahma. Ndị Igbo na-akpọ ya chi ukwu, chi nke ukwu, maka na anyị gbara enwere obere chi ndị ọzọ. Ndị oyibo na-akpọ ya God. Ndị na-eti isi na ụmụnne anyị na-eti isi na-akpọ ya Allah. N'ụmụnne anyị ibiri ndị Delta na-abụrụ ndị Igbo enu anyị na-akpọ ya Ọbasi bi n'elu. O nwere aha. Mụ nwa na onwe m kpọrọ ya Chukwu okike pụrụ ime ihe niile, maka na o nweghị ihe ọbụla ọ pụghị ime, ike niile si n'aka ya bịa. Ọhịa m nwa kpọrọ ya, ihe gosiri m sị m kpọrọ ya. So onye ọbụla na-akpọ ya afa based on ihe ọ lụrụ ya. Chukwu okike pụrụ ime ihe niile dịka efi edebelụ si onye ọbụla mgbada isi, ndị isi mmadụ ịtọ ji emetụ ya aka. Onye isi nke ọzọ ga wee je metụ efi aka na horns, wee sị na ihe a na-akpọkọ n'efi nwere 2 horns. Onye isi nke ọzọ je metụ ya aka n'ahụ ya niile, wee sị na ihe a na-akpọkọ n'efi nwere nnukwu arụ na giant animal. Onye isi nke ịtọ wee je metụ the tail, wee sị na ihe a na-akpọkọ Chukwu dịkwa fere dịka azaghịrị horse whip. He thought the correct. Mana ọ bụrụkwa ma enwere unmovable mover, onye kere the entire universe. Even universe, China universe bụ Earth. Earth was just 1/10 of creation in existence in our universe. Nke ọ dị, Chukwu okike pụrụ ime ihe niile dị. Then ọ bụ n'ike Chukwu, apart from him we can do nothing. Ọ bụ n'ike ka mmadụ na-enwere ihe o mewu. Ọ bụ n'ike ka ndị angel nke Chukwu, principalities and powers from primordial queen down to this gross material world, the kingdoms, the realms, na n'ike Chukwu ka ha ji mewe ihe. Ụwa is not built on nothing. It cannot build something on nothing. Chukwu okike pụrụ ime ihe tata, let bandage will fall from your eyes. Ka mmalụ na enwere the unmovable mover, the spirit being. Onye bụ nya ka uche na-eme n'ụwa. Onye bụ nya ka ike dị. However, ihe iji si ike ahụ onye dị gị wee mee, ị ga-enye akaụntụ ya. Ihe aka ịbịa ka ịkọwa taa. So bute oche, bandage ga-afọlụ n'anya gị, maka what you don't know remains a mystery to you and not to all. Before we dive into today's lecture, important announcement. I can a month of October, our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance everybody and Aja na chu ma ba online na una temple. This ụtụtụ eje go in my temple, chụọ aja go for kubi okwu n'isi ndị sonyere anyị, the friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and the consecrated group. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 3 years. We have massive testimonies. This ụtụtụ eje go chụọ aja etu aka anyị emegide eti the last of the month. Anyị ga-akwado ihe ọnụ na-eri, jee na mmiri, mee ile ọma n'aha mmadụ dum, bịa na temple kee ukere aha mmadụ dum, chụọ aja to entities some powers ndị nọ na temple ndị na-agagharị na-eme mma and all the animastics. Achụchụ aja eje ebe nchụ aja gbuo ebiri mee saraka, nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja anyị dị n'igwe, ihe ị ga-eme bụ make token donation to the account number. Ịchaatị m na WhatsApp, agwa gị other details we need for you in order to be. Now let's dive into today's lecture proper.
WhatsApp number again, you got 0805-7837-672 or 0813-8243-871. Now, na screen gig have numbers in that. Now, let's dive into the description proper. Obey to go much, but if you pay attention, you will learn something. This what I want to tell you is higher vibration teaching. Is not actually meant for a carnal person that has still remain one place and refuse to change. Again today, it was a massive one and Kuzi against that attack on this. Now, give you your attention. Get a gun in Kumake. Chukwu okike pụrụ ime ihe niile, ụwa anọkọtara ọdị. Entire universe anọkọtara ọdị, existence anọkọtara ọdị. Mana amarụ na onye a na-ekwu maka ya, call him Almighty Father. N'ụdị Chukwu enwere oyiri. Onwero nne, onwero nna. Onwero mbido, onwero njedebe. He has no form. He has no shape. Ihe niile ekere eke dị n'ụwa dị n'ime Chukwu. Ọ bụ na ịhụnanya ya na ngọzi ya ka ihe niile na-abịa into existence. Ọ bụrụ he, ọ bụrụ she. Ihe niile dị n'ime because the passive in nature, the coercive in nature, everything comes from him. N'ikie ka ihe niile si bido. However, Chukwu okike pụrụ ime ihe niile, being the father of all, we address him as he, but it does not limit him to be he. So Chukwu okike bụ he, bụrụ she, onwere form or shape, all depending na ihe chọrọ address ya as. Chukwu okike chọrọ ịlụ ọrụ, ọ bụ nna, bụrụ mmụọ, ụdị sọrọ ya na ogosi onwe ya. Etu o si gosi onwe ya to me might be different na etu o si gosi onwe ya to you. Ọnya kpatara o ji nwee many names based on agbụrụ dị iche iche ya na afa dị iche iche a na-akpọ ya. Ụfọdụ nwere ike ịkpọ ya ọ napụrụ agụ ihe ọ bụ n'ọnụ. Ụfọdụ nwere ike ịkpọ ya ọzọ wara ọga. Ụfọdụ nwere ike ịkpọ onye na-esiri ikpe ahịa bụ onye nwe ogbenye enu. Based on ihe o mere ha. Mana mkpọrọ ya Chukwu okike pụrụ ime ihe niile maka na ọ bụ ahụ sị mkpọrọ ya. Nya bụ aha sị m na aha na-aga esi n'aha ọtụtụ ndị mmadụ na-agbụ maka na o nwere ihe nyiri ya omume. Every power flows from him. Whether that one esere na ọ bụ ezigbo ike ma ọ bụ ajọ ike. Ike niile bụ otu in him because Godhead is one. Ihe ijisi ike a mee is your own cup of the business. Is your own cup of tea. Chukwu okike kechala mmadụ bụ mma nke ndụ. And now gave us permission, freedom, the free will to do as we wish. However, he wants us. Nwam ekere m mmiri ka ọkụ ma nwam were mmiri. Chukwu okike kere mma ka njọ. Yes, ihe niile dị n'ihim. Ide kere ike niile. Nya kere nwoke, nya kere nwaanyị, nya kere ụtụtụ, nya kere abalị, nya kere mmiri, nya kere enu ana. Ihe ọbụla o kere ihe ọbụla in twos. Nyekwuo mmadụ freedom. Mana onyanwa bụ onye na-aka ọrụ short. Don't allow anybody to deceive you na enwere unmovable mover. Adọbụ n'ikie ka ihe niile na-eme n'ụwa. However, ihe ọbụla mmadụ ji ike ahụ Chukwu okike nyere ya wee mee n'ụwa is their own entire business. Yes. I know maka the story in Genesis chapter 3. Ebe ọ na-asị Adam and Eve. O kere osisi ka ihe dị iche iche si ime n'ihere etu a. Once o merie Adam na Eve taa mkpụrụ osisi asị atọ ọ sịrị ya ịta Adam ịta n'osisi ahụ m sị gata na. He gave man freedom. Even in the world of gross material. Enwere oge mmadụ na-eru ọ bụrụ adult, be responsible for his or her decisions. Yes. Gịnị ka m na-ekwu n'onwe ya? Chukwu okike nyere anyị all the freedom
that does not mean na ọ bụrụ onye na-achị. Etu ọ bụ na mmadụ si wee sị ka ụwa dịrị ya, etu a ka ọ ga-adịrị gị. Hosea 4:6 says, and I quote, na mmadụ na wisdom and understanding, man is suffering because of lack of vision and understanding. It's the duty of every child, every human being on earth, to learn the language of his parents. Any child that refuses out of ignorance and backwardness, refuses to learn the language of his parents, will have himself or herself to be blamed. As Igbo child, if you refuses to learn Igbo language, you will suffer. It's just a matter of time. You will be isolated because your people, your parents will not be able to communicate with you because you refuses to learn and understand Igbo language. Mmadụ ọbụla nọ on earth with a point of duty to learn the language of Chukwu Okike pụrụ ime ihe niile, the creator. Mmadụ anọkọtara ọdị. Ọ Chukwu kere mmadụ. Nye mmadụ ability. Ndị Igbo sị na chi na-enye nwa. Don't tell me na amụ na eke. Don't tell me because na ijekwuru nwunye gị ọ dị ime mụta nwa maka ihe nọ mmadụ na eke. No. Reason bụ na enwekwara ọtụtụ ndị ọzọ dịkwa healthy. Nwoke na nwaanyị ijekwukwara na mekwa ihe agha ibere mana ha mụtara nwa. Ọ bụ na ikie, ọ bụ na amara ya. Ka nya bụ ya activity between nwoke na nwaanyị mere. E wee gọzie nya bụ ihe activity a. O wee mịa mkpụrụ. Ngozi Chukwu dịrịrị ya. Kpatanụ na enwere ndị nwere ike wụ science proven. Science agwa gị medically na nwoke dị mma, nwaanyị dị mma, gịnị merizi na ha mụtara nwa. O gosiri gị na ihe niile si n'aka Chukwu abịa. Agwala anyị maka gbasara the story of Ana na di Elkana mgbe ha na-achọ nwa. Mana Ana na di Elkana bịa na oge Shiloh bee chụ aja. Mana mmụọ Chukwu bata na onye isi nchụaja. O wee sị ya na ka Chineke mezuoro gị ihe yọrọ ya. Nwa okwu a mere Ana nara onye na di emekọ Ana wee dị ime. Onye gwara gị na a na-enwe divine intervention. Onye gwara gị. O nwere ihe ọbụla favor ọbụla ga-abịara gị na-abụrụ na chi gị na Chukwu Oke pụrụ ime ihe niile directly chi gị ka ihe na-etu abịara mmezu. Eweziga Chukwu Oke pụrụ ime ihe niile, chi gị dị handicap. Chi gị cannot do anything. Chi gị is assigned to you by supernatural forces that is even beyond your comprehension. That supernatural forces that assign your chi and the muscle chi to you, you don't even know it. You don't even know that supernatural being. But I can tell you that anybody on earth will angel nke Chukwu na-edu ya. O nwere mmụọ onye nche. It come across all religious faith kwenyere na nke a. Whether you body a chi onye ụwa, whether you body a guardian angel, whether you body a spiritual being, whatever it call ya, all nyabo the last being standing closest to you. And I can tell you without missing words that that angel signed to you, was assigned to you by supernatural forces. And the more you grow in spiritual vibration, you will be assigned more entities of power that is even higher than your chi in rank and vibrations will be attached to your chi. Yes. Eziokwu na chi gị bụ the ADC ka mmalụ ga na-akụzi nkụzi adịmamatu. Ebe iwere for high profile personality, ị na-afụ onye a na-akpọ ADC na-akwụ ya n'azụ. Onye a na-akpọ ADC okwu ya n'azụ bụ the officer na-echekwabi ọrụ ya ụkọ nchekwa, nyanwa bụ last man standing, nyanwa bụ the last person ị ga-afụ before you fụ Mr. High President or high profile personality. Onye anwa na-anọ ka chi gị. Yes, agwara m unu na ihe ọbụla na-eme in this gross material
bụ prototype of what is happening in the spiritual realm. So human being, whatever that happening on earth is a copycat of what has been in existence in the spiritual realm. So that your ADC nature high profile person is like Chigi. Onwe ihe actually igwa high profile person agwa the ADC or takunyere Mr. President or Mr. Governor or Mr. High Profile person. Or here Chigi na alo. Enwere some certain information ga-abịawa fa gị oke gị ga-abịawa na agwa Chigi present yere ya mana o nwere mmụọ nwe Chigi o nwere mmụọ assign nya bụ Chigi to you o mmụọ bụ Chikukwu a o mmụọ bụ the supernatural being, the almighty. Ike niile si n'aka ya abịa, onwere mbido onwere njedebe. Ana m agwa gị na ike dị n'elu ka na-eme operating on earth. All ha na-decide if you are favorable with ike dị n'elu. Ike dị n'elu ga-ezite ya blessing, ya liberation. Ihe kpatara na ede associate massively bụ na ị ka na-eche nọ n'ike onwe gị. Ị ka na-eche n'ọsụsọ n'ike onwe gị ka iji nwee chi. I can tell you, your chi can be withdrawn. Chi ga-agbakudo gị azụ. Your chi is only there to fulfill the wish of the Almighty Father, the creator of the whole universe, that assigned him to you. The same way your ADC is assigned to you as a high profile person. Mr. President, you withdraw that personal ADC assigned to you as a high profile person. The same way he your chi will be withdrawn from you. Chi ga-agbakudazo as ya return back. Ikwulu alone. O nwere ihe ụfọdụ chi gị ga-achọ ka o deliver ala gị. A hijack ya from principalities and powers. Ọ bụrụ na ị mara. Principalities and powers can hijack your blessings. If you know nwere ihe chi gị mewuru. O nwere na point ọ na-edu ka ngwa gị. Yes, I agree that chi mmadụ is very important. Yes. Chi mmadụ is very important. Maka na onye wa the closest being. It's like the connector. Yes. Na-eweta oke gị na mmụọ. O wee luo gị aka. Mana what of ọ bụ na edisipline ọya chi cut that of ya oke na mmụọ anwa chi ọ ya manufacture oke. Enwere onye nwe oke. Ọ chi ji oke. Chi ukwu anyanwa ji oke. Chi gị is only bringing ya oke to reach you. So Chigi can be cut of supply of energy and current. And the only way you keep me able to can makia carson after so get boy atomema. Mano nya can nagwag the unseen forces, the creator of the whole universe, the unmovable mover. You also get boy. Onya bonye energize. Apart from him, we can do not. Or you see Chigi the three ganyam. O nwere ihe chi ga-emewuro. Yes, quote me anywhere. Chi gị nwere ihe o mewuro. Chi gị bụ only a guide to guide you to make sure na o wetara oke gị na mmụọ. Mana ọ bụrụ chi gị na-control ike anyanwụ. Ọ chi gị na-control ike ọnwa. Ọ chi gị na-control the principalities and powers. Ọ chi gị na-control the primordial queen. Eze nwaanyị nke eluigwe, ọ chi gị na-control ya. Ọ chi gị na-control ike anyanwụ. The radiations or chicken are control here. Or chicken are control you can do the salamanders. Or chicken is chi ya commander in chief. And will commander in chief. Chi kukua. Nkena command the name or ni kieki the name. Or chicken are commanding the mammoths and the water sprites. Let us pray. Equem na chineke. Equem no di hesinimike. Nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May the Chukwu nke Africa bless you. May the work of your hands begin to yield fruit now and forevermore. Ya gazie. Udo dịrị ọnụ. Ka emesịa.